Igbo ibe m, ka otu unu mere n'ụbọchị taa. Ama m na ụbọchị unu na ha agalazirịrị were ọ na ha agala nke ọma. Daalụnụ. Anyị abịakwala n'ụbọchị nke taa iwetara unu ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị taa bụ abalị 2 n'ime ọnwa itoolu bụ Septemba n'afọ 2025. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya na mgbochi ume. N'isiokwu bụ mgbochi ume. Unu chetara otu anyị si bido na mbụ. Maka ndị na-esonyere anyị n'ụbọchị nke taa, unu ga-aga chọọ ihe ọmụmụ anyị ndị mbụ nke anyị mere ebe a nke anyị malitere n'ileba anya n'ihe bụ mkpụrụ abịdị Igbo, maka na ọ ya ga-enyere gị aka iwe ghọta ihe nke anyị na-ekwu n'ụbọchị nke taa. Ekwuru na mkpụrụ abịdị Igbo dị 36 na-ekekwere ya ụzọ abụọ. Ụzọ abụọ ahụ ekere ya bụ gịnị? Ụda ume na mgbochi ume. N'ụbọchị ụbọchị nke mbụ n'ọnwa Septemba, anyị mụrụ maka ụda ume. Agwara m unu na ụda ume, cheta na tupu anyị amụọ ụda ume, agwara m unu na mkpụrụ abịdị Igbo ekere ya ụzọ abụọ, ụda ume na mgbochi ume. Anyị mụrụ ụda ume n'ụbọchị ụnyaahụ. Ụda ume dị 8. Ụda ume abịa n'asụsụ Bekee a na-akpọ ya vowels. They are the vowel letters. Dị 5, mana asụsụ Igbo ọ dị 8 bụ a, e, i, o, u, i, o. Ihe ndị anyị mere ụnyaahụ. Anyị tụlere otu esi kee ya ụzọ abụọ, ụda ume mfe na ụda ume arọ. Ụbọchị nke taa anyị ga-ewetara mgbochi ume. Mgbochi ume bụkwa n'otu n'ime ụzọ mkpụrụ abịdị Igbo. Mkpụrụ abịdị Igbo ekere ụzọ abụọ. Anyị mụrụ ụda ume ụnyaahụ. Ụbọchị nke taa wụ mgbochi ume. Mgbochi ume bụ otu n'ime ụzọ mkpụrụ abịdị Igbo. Ha dị 28. 28. Ekekwara na mgbochi ume ụzọ abụọ. Mgbochi ume gbara mkpị. Mgbochi ume gbara mkpị, that is ndị dị 2 letters combined. Ọmụmaatụ: chi, gbi, he, gwi, kpi, kwe, nwe, nye na shi. Nye a mgbochi ume ndị gbara mkpị. Ile anya nke ọma, ị ga-ahụ na nke ọbụla dị ụzọ abụọ, dị leta abụọ, mkpụrụ abịdị abụọ. Ọha iji si ha gbara mkpị. Mgbochi ume nke ọzọ bụ ndị gbara nge. Mana mgbochi ume a ndị gbara mkpị dị 9. Ka anyị gụọ ya ka anyị mara: 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 na 9. Ọ ndị gbara mkpị. Ọ dị oke mkpa na ị ga-amata mkpụrụ abịdị ndị a, maka na nwa mgbe nta anyị ga-ebido were mkpụrụ abịdị ndị a mebe mkpụrụ okwu na-akpọpụtakwa ya mgbe nke ga-aghọta ihe anyị na-akụzi. Mana ma ọ bụrụ na ị maghị mgbochi ume, ụda ume, ọ ga-ara gị ahụ ịmụta ka esi akpọpụta ma na-edekwa. Chetakwa na ebumnobi anyị wụ ka asụsụ Igbo ghara ifu, maka na anyị ga-ejidesi asụsụ Igbo ike. Chetakwa na m gwara unu, ọ bụrụ na ị nwere nwatakịrị ma ọ bụ ụmụ gị ndị na-amaghị asụ asụsụ Igbo, ha amaghị ede, ohere dịkwara gị ịkpọtụrụ m, nye m ihe a na-akpọ direct message, ma ọkwanụ gị nwa n'onwe gị, maka na ọ dị oke mkpa na ị ga-amata asụsụ Igbo. Asụsụ so bụrụ ihe a na-akpọ omenala, so na omenala ndị bụ omenala Igbo. Asụsụ dị mkpa, ọ dị oke mkpa na ya agaghị ekwepụla. Ọ na eji wetara unu ihe ọmụmụ asụsụ Igbo. Nke ọzọ, mgbochi ume nge. Mgbochi ume nge bụ ndị dị naanị otu. Mkpụrụ abịdị ndị ahụ na-abụghị ụda ume dị naanị otu. Mgbochi ume kwenụ abịa n'asụsụ Bekee a na-akpọ ya consonant letters. They are just consonant letters. Ụda ume agwara m na a na-akpọ ya vowel letters. Mgbochi ume bụ consonant letters. Ọ gwụrụ ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke taa. Aga m ewetakwara unu ọmụmaatụ mgbochi ume nge n'ụbọchị ọzọ. Ma leba anya ọmụmaatụ
mgbochi ume gbara mkpị. Ihe a ihe ndị ga-enyere anyị aka mgbe anyị ga-ebido mụwa ka esi eji mkpụrụ abịdị ndị a emebe mkpụrụ okwu. Ụrakọ ha ihe ọnụ ụbọchị nke taa ka ọ na-amara gị mma n'aka. Aka m bụkwa Nwaada Oziọma, onye nkụzi Igbo gị. Sonyere anyị n'oge ọzọ. Gbaa mbọ subscribe to my YouTube channel. Please subscribe to my YouTube channel. Share this video, like and comment. Thank you so much.